Ile anya n'ihe onyonyo a, ị ga-ahụ ka Ekene Umenwa si eme nnanna ya obi ụtọ, nke bụ ihe ziri ezi na omenala Igbo. Abịa na omenala Igbo, nlekọta na ịhụnanya dị mkpa n'ezinụlọ, ọ kachasị n'ebe ndị okenye nọ, iji wee mee ka ndụ ha fọdụrụ n'ụwa jupụta n'ọṅụ, ịhụnanya nakwa obi ụtọ. Ya bụ ihe Ekene Umenwa na-emere nnanna ya. Papa, coat ime. Oh, Papa, ima onye na-ekwunu. Oh, Ekene, your grandchild Ekene. Nke mụ na keep quiet, I dey do Papa interview. Oh, grandchild go Ekene, ma Ekene. Papa is in forgetting stage right now. Papa, oh Ekene we are. Ime Ekene, nwa dozie. Jesus! Jesus, you don't know my Papa again. Papa, dementia good or dementia. Brain here forward, backward reaction. Papa, has to name was the dementia. Ekene your grandchild, imagine. Oh, imagine, okay. Papa, you see Imamu. Ekene your grandchild, okay? Papa, you see Ekene. Ekene Umenwa, your daughter, your grandchild, Imaromo. Okay, they are funny. Papa, I'm na Benin na. I'm na Benin na emezi film. Ibi Benin. Awa mu ibi Benin. Mana kita imam nwa dozie nwa gu nwoke. You know the serious. Oh, chai, imagine. So imagine, pa. This is very disgraceful. How can I imagine? Papa in a church, imam in a church. I leave Papa. Imam. Jesus. Imam Kendri. Imam Kendi. Kendi. Mpa. It's an imam now. What am I